Daalụkwanụ ekene m unu ndị ọma nke m ekenekwa m unu taa ndị Igbo njem ọnụ anyị apụtasịana ama m na anyị apụtasịana anyị ga na-aga aga m abanye ozi ya njibi ozugbo ozugbo maka na eme ngwa ngwa emeghala ọdachi tata ka anyị ga-abata na ịkọwa gbasalụ ịsaa tata ka anyị ga-ebido ịkọwa gbasara ịsaa maka na anyị abaana anyị akọchana maka isii ka anyị bịakwa ka anyị gbulie ịsaa ọ nwaanyị ka anyị na-achọ ọ nwaanyị ka anyị na-azụ ama m na anyị niile nọ ebe a tata na anyị nwere ndị ezinụlọ nọ na mkpagbu n'obodo ebe anyị Igbo fụrụ onwe ya tata anyị na-asị onwe anyị ndo ana m asị anyị ndo maka na nnukwu ife ike na-eme anyị mana ka anyị gaba na ozi njibịa tata ịsaa maka na Igbo zolo ezo ife gbasara Igbo zolo ezo ife anyị ji eme ife anyị bụ ndị Igbo ji eme ife kwa ụbọchị na asụsụ anyị na-asụ kwa ụbọchị bụ ife ka eji akụzili anyị mana ofe ka amarọ mgbe eji ke nke ụkwa nwantịntị ife maọbụ na mama mbịa taa maka na uche mie emie ewee bọpụta ife ndị anyị na-abịa ekwu maka ya oge ụfọdụ ije ụwa adịghị ekwe ka uche mie emie maka na a na-azọ nke akpụ n'ọnụ nke eji n'aka emebie ka anyị gabanụ n'iru n'oge gara aga anyị nene maka isii anyị tụgharị uche gbasara isii ife gbasara isii ka anyị tụgharị uche maka ya ka anyị wee ghọta ife anyị na-ekwu maka isii dịka anyị si kwu na ọbụnadị ọgụ ọnụ ka Igbo ji akọwa ọkụkọ ụwafa anyị na-ekwu maka isii kedu ife ọ bụ ọ bụrụ sọsọ na nwa bekee melụ 1 2 3 4 5 6 7 8 9 10 ndị Igbo mee gụọ ọgụ ọnụ nke fa na ọbụnadị ọgụ ọnụ ndị Igbo gbadoro ụkwụ n'okike ọ gbadoro ụkwụ na nkọwa ụwa nke ndị Igbo isii bụ ụdị ọbala ka abịakwanụ ada ama ọ bụ na ọnwa ozi a na-ezi m ka anyị malụkwa isii bụ ụdị ọbala ọ ga-akọwa maka isii ka anyị tụsalụ ụdị ọbala bụ ọkpankụ agwụ kedu ife kpata anyị ji wee na-ekwu maka ọkpankụ agwụ anyị bido n'ụdị ọbala nke bụ ọkpankụ agwụ wee kwụsị na ọbala ọkala nke bụ ụmụ ozi muses na bekee nke bụ ụmụ ozi anyị bido n'ọkpankụ agwụ bụ ụdị ọbala wee kwụsị na ọbala ọkala nke bụ ụmụ ozi maka na ife anyị na-ekwu bụ na isii bụ isi nkụzi bịa ịkụzila ofeke maka na onyinye agwụ ka Igbo ji wee nwee ike wee nọdụ anyị ma na ise ka fa na-ajụ kedu etufa ga-esi wee nọ kedu etufa ga-esi wee nọ agwafa na a ga-ezite onye ozi zigam agwụ si zigam ka m gaa ozi a agwụ wee bụrụ isi Igbo wee bụrụ ebe Igbo gbadoro ụkwụ n'ife niile ọ na-eme
ya na isii bụ isi ofeke. Isii bụ isi ofeke maka na ofeke amarọ a ga-akọwali ya akọwalụ. Uzi bụ nkụzi isi dịka anyị si malụ na isi na isii na uzi na mgbazi na nzikọ. Ya nọọ isi na-akụzi, isi bụ uzi bụ onye nkụzi akụzili Igbo. Kedu ndị bụ Igbo a na-ekwu maka ya? Ụmụ egede, ndị egede, maka na ndị egede bụ ụmụ agwụ, ụmụ odiọbala, ụmụ odiọbala nne bịa ka ọ kụziela ụmụ a na-ajụ kedu etu fa ga-esi mee ka ebe afa na-abịa ọlịlị bụla ebe obibi na fa mụrụ ka a ga-esi mee. Odiọbala sị ka ya bịa, ka ya zikofa, ka ya kụzielu fa, ka ya gbazie fa uzi. Ya na anyị bido na ya bụ nne bụ odiọbala mgbe anyị na-akọ maka isii wee kwụsị na ụmụ uzi ọranya na yayi ndị ọkpọ alụ ọlụ, onye akpọlụ ya kpọọ ibie, onye akpọlụ ya kpọọ ibie, dịka anyị si tụsasịfa na njedebe ozi nke mgbosi isii. Ekenekwanụ m unu ndị nọ n'ụlọ tata, ekene ọmanụ. Ebe a ka anyị kwụsị. Ozi m tata ga-adịkwa na nkenke maka na abịa m ka m mepee ụzọ ka anyị wee bido wee kọwaba maka ịsaa. Dịka m si gwa unu na sọ nke dị iche bụ mbụ. Anyị gafee mbụ, ife niile anyị na-enwetazi bụ ịbọ, ịtọ, ịnọ, ise, isii. Kịta anyị na-aba na ịsaa. Anyị na-aba na ịsaa. Ya nọọ ịsaa ka anyị ga-ebido, ka anyị ga na ịsaa anyị nọ ka anyị ga-aghọta na Igbo na ife niile dịka anyị si wee malụ n'ofu elili ụdọ ndụ na kpụlọkpụlụ ikelikie na onwero ife kwụsịa na ife kwụlụ na ife akwụdebie. Ya na anyị na-ekwu maka isaa, anyị ama na anyị na-ekwu maka isaa mana ife zolo ezo ka ọ bụ. Dịka mgbe anyị na-ekwu na isii, mgbe anyị na-ekwu maka isii, anyị aghọtarọ na isii abụrụ sọsọ mkpụrụ ọgụ ọnụ, na isii nwere ife ọ na-akọwa. Anyị aghọtarọ na isii nwere ife ọ na-akọwa n'okwu ezolo ezo na isii bụ isi. Mana kedu isi ọ na-ekwu ife a? Ọ isi m ka ọ isi gị ka ọ isi nne na isi nna? Mba, ọ na-ekwu maka isi ọra. Isi ọra ebe ife isi ga-enye Igbo ọnọdụ ebe fa ga-anọ na ebe etufa ga-esi nọ. Isi ji akọ jili uche, ọnya ka o ji wee nwee ụmụ uzi ọbala ọkara, ndị ọbala ọkala, sorry. Etu a ka ọ dị na fa anyị abanye na asaa na ịsaa maka na ife ndị a niile nwee ife eji kpọọ ọnya isii, ịsaa. Gịnị ka ịsaa bụ? Ebe anyị ghọtara na isii bụ isi, na isi bụ isi ọra, na isi anyị na-ekwu maka ya bụ odi ọbala, na odi ọbala anyị na-ekwu maka ya bụ ọkpankụ agwụ, na ọkpankụ agwụ anyị na-ekwu maka ya bụ nne agwụ, na nne agwụ anyị na-ekwu maka ya bụ udene nne nkwọ. Kedu ka anyị si ghọta ife ndị a niile? Kedu ka anyị si malụ? Maka na udene bụ mmụọ nsọ, na ọnyanwa bụ mmụọ dị nsọ, ọnyanwa bụ udene agwụ. Dịka anyị si ghọta na ọchị ụmụ ozi dị iche iche ndị ya na ya na-alụ ọlụ, ndị a niile ka ọ kpọ ọbala ọkala, ọka anyị kpọrọ ọbala ọkala. Musis, kedu ifefa na-alụ? Dịka anyị si kwu n'oge gara aga, ọfa bụ na Igbo na-akpụ ụzụ, ọfa bụ na Igbo na-eje njem, ọfa bụ na Igbo ga-adị ka eti n'echi adị agwụ agwụ, ọfa na-echebe Igbo, ọfa anyela Igbo nni, ọfa anyela Igbo asụsụ, ọfa anyela Igbo egwu.
ya na ife ọbụla Igbo ji wee kwụrụ tata dịka m si kwu, onwero ndị bịa kụzilie fa Igbo na-eme tupu bekee abata. Igbo nwere ụwa nke nwee ndụ nke tupu bekee abata. Na ife bekee bịa eme bụ ịghasa aghasa, maka na ụzọ niile Igbo, ife niile Igbo ji wee kwụrụ ka mma tupu bekee abata, dịka anyị si n'ebe anya mgbe anyị na-ekwu maka ụzụ na ndị ọzọ. ya na ịsaa dịkwa ka isii, dịka anyị si ghọta na ịtọ tọrọ atọ. Ịtọ ka Igbo ji kwue na fa atọ n'ime okike, mana anyị ma na ịtọ bụ ife eke, ọnya bụ ikenga. Mana ife eke anyị na-ekwu maka ya na-akọwa na Igbo tọrụ n'okike na o nwere ebe ọ na-aga. ya na ịsaa bụkwa ife ọzọ zoro ezo. Kedu ife ịsaa na-ekwu maka ya? Ekenekwa m na ụmụnne m niile. Gịnị ka ịsaa na-ekwu maka ya? Kedu ife ịsaa na-akụzili anyị? Ịsaa abụrụ dị ife anyị chee na ọ bụ ka ọ bụ. Anyị ma na isii bụ isi. Ịsaa dị ka ise, maka na ife ise na-ekwu bụ ka emee n'ụwa. Ise ka emee ya n'ụwa, ka anyị mee n'enu ụwa etu esi eme na ana mmụọ. Ọ maka ka emee n'enu ụwa ka esi eme na ana mmụọ. Ọnya ka anyị ji wee nweta odi ọbala, mmụọ ozi na onwe bụ agwụ, udene nne nkwụ, eze ka amaka udene. ya na ịsaa, ife ịsaa na-ekwu maka ya bụ ise abụọ. Ise na abụọ. Ịsaa bụ ise na abụọ, mana mkpọbilu inweta ịsaa. ya na ịsaa bụ ise abụọ. Ise abụọ bụ ịsaa. Ọnya ma bụ ịsaa. ya na ịsaa ka ị ga-echi ya kwa na ise, chi ya na abụọ. Ị ga-echi ya kwa na ise, chi ya na abụọ. Mana mgbe anyị lụ na ise na-agwa anyị na ise na onwe ya bụ ụbala ikenga. Mana ikenga na onwe ya dị na atọ. Ife ndị a niile, fa niile ekodolo onwe fa, onwero nke nọsi ya. Mana anyị akọwago mgbe anyị na-ekwu maka ụbala ikenga, kọwaa mgbe anyị na-ekwu maka atọ. Mana ife eji emetụta ya aka kịta bụ maka na ịsaa akwụrọsịa, na ịsaa bụ ise abụọ. Ise abụọ, ịsaa, ise na abụọ. Ịsaa, ise na abụọ. Isii, isi. ya na ise bụ ise na abụọ. Anyị na-ekwu maka ikenga. Ikenga mmụwanye ikenga. O nwee ife kpata afa ji wee buru ụzọ nye anyị ikenga na ịtọ, bịa na ise kwue maka ikenga, kpọọ ya ụbala ikenga. Ụbala ikenga bụ mmụwanye ikenga. ya nọ ikenga fortified. Ikenga fortified. Ikenga, ọ bụrụ na ọ nwere etu ọzọ a ga-esi mee ka ikenga sie ike, na ise ka o bido ebe a ka a fortify ikenga. ya na ise a bụ ikenga fortified plus abụọ plus abụọ. Anyị na-aga kịta ya na-atụlie
ọtụtụ ife m na-akọ tata ọ bụrụ taa ka oge ede anya mana mgbe anyị ga-eji wee gbuligide ife a ọnwa ewee bịa na ngwụsị ọ ga-ekwe anyị niile wee ghọta ya na ụbala ikenga ka eji maka na igbo bụ okwu afa igbo bụ okwu okike dịka m si wee kwuo oge mbụ na ọ bụrụ na ije nene ife dịka na Egyptology ife a na-akpọ medunete divine speech okwu eji eke okwu kele ife okwu eji ewepụta okike okwu malitela okike maka na a sị na uche chee aka alụa okwu akpọ onye afa aka emenya das etu a ka esi kụzili anyị okike si malite na nghọta nke ndị Igbo maka na ọ bụrụ sọsọ bekee nwere nkọwa okike ụwa nke sọsọ bekee nwere nkọwa okike ụwa mba niile dị iche iche n'ụwa nwe gbadoro nkọwa etu esi ka ụwa nkefa na nghọta nkefa nke anyị na-akọwa bụ okike ụwa na nghọta nke ndị Igbo maka na anyị aghọtago okike ụwa na nghọta nke nwa bekee onwezi ife na-agbagwoju anyị anya na ya mana nke anyị bụ nke anyị na-amarọ maka ekpuchili ekpuchi ọnya ka anyị bịa na-abọghepụta mụ na gị na ndụ a mụ na gị nọ anyị ama nwee ike ịtụsa Igbo maka na Igbo dị omimi ị na-abọghe onemi ị na-aba onemi nke a bụ arụ ịnọ na arụ ise mbido na-ezite ozi a ị na-aga ị na-abọsịa onemi maka na ife niile anwere ọ bụrụ etu anyị si na-enebe anya ka ife dị ya tata ya aghọtana na ịsaa abụrụ ofu okwu ọ bụrụ ofu okwu bụ ịsaa abụrụ ofu okwu ịsaa bụ okwu na abụ ise na abụ mmụwanye ikenga na abụ bụ wa kedu ife kpata anyị ji na-ekwu maka ya kịta na ịsaa ife kpata anyị ji na-ekwu maka ya bụ ajụjụ ajụ na ise nsogbu enwe na ise nsogbu enwe na ajụjụ ajụ bụ kedu etu a ga-esi mee ka ebe afọ a na-apụ olile ka ọ bụrụzie ebe obibi ka ọ bụrụ ebe obibi ndị one maka na anyị ma na ndị ọganigwe anyị ma na ndị ajikwu anyị ma na ayolugbe anyị ma na oji ọnụ anyị ma na ọra mmụọ dị iche iche ndị a na-akpọ ndị ọganigwe anyị ma na fa ebiro n'ụwa fa abịarọ n'ụwa mee nye obe obibi fa bụ ndị mbụ fa bụ ndị bịa wata fa si ka fa malụ ma ebe a ma odi mmụọ obibi fa bịa na-egwu egwu ebe a fa gwusie fa adịrọ ka mụ na gị mana ndị abụọ bụ ụmụ fa ndị ịbụa ga-anọzi anọ anyị tụsagoro gịnị kpata afa ga-eji nọ maka na ezite efe ozi ndị a bụ ndị ntọ ana oge nke ụwa fana ajụ sị kedu ka fa ga-esi nọ maka na mmadụ ebibere ebe a mbụ mmadụ ebibere n'ebe a fa na-abịa n'elu ụwa mbụ kedu ka fa ga-esi nọ kedu etu fa ga-esi nọ ọ maka etu a ga-esi nọ ọnya ka eji wee gwafa na a ga-eme ya n'elu ụwa a ga-eme n'elu ụwa ka esi eme na ana mmụọ a ga-eme n'elu ụwa ka esi eme na ana nke mmụọ ọ ife agwa afa ọ ife kpata afa ji wee nwee ike ịnọ ọ ndị ezitela ozi ọ idunye mmadụ ozi igwe ya ọnya bụ na idunyere mmadụ ozi igwe ya ife idunyere ya ka o jee mee nye ife ọ ga-eji wee mee ife afọ idunyere ya ka o mee ya na maka etu a ka emee n'elu ụwa ka anyị ji na-ekwu maka ise bụ igodo mmụọ ise bụ nyanwa bụ mkpọrọgwụ ndụ ndị Igbo
igodo mmụọ. Igodo mmụọ abụrụ omenani, ọ bụrụ ọdịnani, ọ bụrụ iwu ani, ọ bụrụ nta ani, ọ bụrụ nsọ ani. Igodo mmụọ bụ ife ndị a niile n'uju. Mana nwa bekee bịa mee ka Igbo ghọta na mmụọ bụ ajọ ife, na igodo mmụọ abụrụ ezigbo ife. Anyị wee bụrụ ndị ụka, Igbo na-eje ụka wee lofue ife ifefa bịa ime na ise, na mmadụ na-asị ise, na ise bụ igodo mmụọ. Ise bụ ikwu na enu ụwa abụrụ nke anyị, na enu ụwa abụrụ etu anyị si fụ ka ọ dị, na enu ụwa bụ ụwa mmụọ. Enu ụwa bụ enyinye ụwa mmụọ. Enu ụwa bụ enyinye ụwa mmụọ. Ya na ebe a ka o si wee kpoje anyị na-abụ. Ebe a ka o si kpoje anyị na-abụ. Ise abụ ịsaa. Ise na abụ ịsaa. Ebe a ka o si kpoje anyị na-abụ abụwa, maka na anyị mana ife dị n'soso ofu ife. Soso ofu ife dị. Ofu ife a dị n'obu gịnị? Okike. Ndị Igbo akpọrọkwa ya afa. Ndị Igbo kpọlia ama amasị amasị. O Igbo ndị kịta in the 16th century ka fa kpọlia Chukwu. Ọ ga ka Igbo kpọlia Chukwu, Igbo nyeli afa. Maka gịnị? Mmetụta fa na ndị Portuguese na ndị ọzọ dị iche iche. Ndị abịa na-akọ nke fa, iche ofu ife gụnyekwuo nke. Ndị Igbo wee kpọọ ya Chukwu. Ya anọ Igbo ke Chukwu. Ọ ndị Igbo kelu Chukwu. Chukwu na onwe ya bụ ama amasị amasị. O nwere onye ga-amụ ya, nwere onye ga-amasị ya amasị. Ndụ mụ na gị nọ apụrụ ime ka ịghọta ya, maka na ife niile a na-afụ n'ụwa bụ mgbawapụta okike. Ya na anya m na ndụ m na anya ya na ndụ ị ama nwe ike ịfọsị ife niile nọ n'elu ụwa wee fụ nke nọ n'ụwa mmụọ. Ọba ka ị ga-esi wee chọta ife a Igbo na-esero ese, ife a Igbo na-akpọrọ afa. Nwa bekee sele ese, nwa bekee kpọ God, Igbo kpọzia nke fa Chukwu. Chi dị ukwu. Mana Igbo mana fa nwe chi. Ọ na chi ka Igbo si bido, mana fa kpọzili ya Chukwu. Ya nọ ife a na-amarọ ama amasị amasị a, ọnyanwa bụ ife niile. N'ọnya ka ife niile si pụta. Ọnya bụ mbụ. Na ife niile a na-afụzi anyị jizi anya anyị afụ, ma nke anyị ji uche anyị aghọta, bụ mgbawapụta n'ime. Ọnyanwa bụ bụwa abụwa. Ebe a ka fa si nweta abụ. Mgbawa nke mbụ, onye oke na nwunye. Mgbawa nke mbụ, onye oke na nwunye. Oke na nwunye gbawa nke ọzọ, fada ịnọ wee gbawapụta ife niile eji wee kepụta ife niile anya na-afụ. Ya na ise a bụ okwu zolo ezo. Ise a bụ ise na abụ. Ise abụ. Ise abụ. Ya na ise a na-agwa anyị maka, for lack of language, etu m ga-esi kọwa ya, energy split. Split, mgbawa, mbọwa. Kedu ife kpata o ji bịa okwu gị maka ya na abụ, kwue maka ya na ise? Kedu ife kpata o jikwazi bịa ebe a wee kọbakwa maka ya? Maka na ise ka ọ gwale na ise bụ bido n'ịtọ, na ise na onwe ya bụ ụbala ikenga. Mmụwanye ikenga. Ikenga fortified. Mana isii ka anyị ma na atọtulu onye ozi, mmụọ ozi okike
bịa idu Igbo kafa wee lụọ ifa ga-alụ n'elu ụwa ịkụzilufa uzi onye nkụzi odi ọbala ọkpa nkụ agwụ kpọọ ụmụ ozi ndị ọbala ọkala ndị muses maka na ọ muses ga-enye teknọlọji ọfa ga-enye sayensị ọfa ga-enye agrikọlchọ ọ muses na-enye ife ndị a niile ya na anyị kpọọ ọfa ide mmiri kpọọ ọfa ojukwu ide mmiri kpọọ ọfa arọbinagụ kpọọ ọfa abọsị ife ọbụla anyị kpọọ ọfa fancha niile bụ muses maka na agwala anyị na onye akpọlọ kpọọ ibie na mgbe nna agwụ na-abịa na ọkpọ ụmụ ozi wee bịa anyị ma tata na anyị na-akpọ ọra agwụ ya na energy split ka a na-akọwala anyị maka ya mgbawa ọnya kpata o ji gwa anyị na anya bụ mmụọ ozi bụ ọkpa nkụ agwụ nọ egbe n'enu enyinyo naanị egbe n'enu enyinyo naanị ya na ọ bụrụ na ị marọ na egbe dị n'enu mana ịfụ gị enyinyo ya naanị ịghọtago na egbe dị n'enu maka na ife dị adị na-enwe enyinyo ife dị adị na-enwe enyinyo mana the origin abụrụ enyinyo n'onwe ya the origin mmalite abụrụ enyinyo n'onwe ya onyinyo n'onwe ya bụ nwee ife ọ na-akọwa na onwe ife dịnụ ya na agwụ bụ mmụọ nsọ Holy Spirit so Igbo bịa ịkụzili Igbo kafa ga-esi wee nọ na nghọta okike ụwa nke ndị Igbo si na mmụọ wee na-reflect n'Igbo na enu ụwa ọnya ka o ji wee gwa anyị na isaa bụ ise na abụọ maka na mmụwanye reflecting and reflection ụmụadụ dịka anyị si ghọta mgbe anyị na-ekwu maka ụmụ ozi kedu kpata agwụ ji si ka a bịa ka a kụzie ka a gbazie ka a mee ka ndị egede wee nọdụ dịka m sikwu maka na ụmụ gị nwa na mmụnwa na-agbanyerọ na kịta na anyị bụ ofeke ntị ike na-agbanyerọ na onwerozi ife anyị zụrụ ime kịta anyị bụ ụmụ agwụ ya na nne ochie bịa ka o tụziela anyị etu anyị ga-esi mee ka ebe olile bụla ebe obibi ọ bụrụ na ọ bụrụ mụ na gị ka ọ nyeli ya mana ọ nyeli ya ndị nọnụ anyị wee pụta na mkpọrọgwụ fa na ngalaba fa wee bịa ofu onye n'ime ndị anyị na-ekwu maka ya bụ arọ ọnya kpatara na oge ụfọdụ ị na-akpọ ụmụaka Igbo ndị Igbo ụmụ arọ ya na fa bụ ụmụ arọ n'onwe ya bụ ofu onye n'ime agwụ ka fara wee bịa arọ n'onwe ya bụ ofu onye n'ime agwụ akọra ya na ya ka Igbo ji wee gwa anyị na arọ bụ arọ ji na arọ ede arọ ji na arọ ede arọ ji na arọ ede maka na anyị nọ na 7 na 5 na abụọ maka na ọ na-abụ ka anyị tụne gbasara arọ na mgbawa the split oge wee pụta anyị nwee izu ọrọ split nyere izu gịnị bụ izu eke oye afọ nkwọ ebe a ka ọ malite ọrọ ya bụ n'ime izu ka isi nweta ọnwa
ọrọ n'ime ọnwa ka isi nweta arọ. Kedu ife na-aga njem a dịka isi kwu na mụ na ga ama ngụnwu oge na ife na-agụ oge bụ oge na onwe dịka isi kwu na ọ ga-akọwa maka ịbụa abụwa na anyị ma na anyanwụ na-agụ oge mana o nwee mgbe oge elu na ya ma mfụ anyanwụ ị na-ekwu maka ya bụ one of the muses, ofu onye n'ime ụmụ zi maka na anyị ma na fadị ịtọ odi ọbala na-abụ na ọsọ ọbala ọ kafara eje ọ dị splitting ya na anyị nọle na isaa anyị ka na-ekwukwu ofu ife a mana dịka Igbo si wee mee ka nghọta na amamife wee baa ụba maka na ọbụba na mbawanye maka onwe ife Igbo na-agụ ya na arọ ji na arọ ede dịka anyị si kwu n'oge nyelu nkụzi na arọ ịtọ gara aga na ndị Igbo bụ ụmụadụ ya na arọ bụ adụ ji na adụ ilie adụ ka iduo onwe mana nke a bụ okwu mana okwu a ofe ka aghọtara ya mana okwu dị nzuzo maka na o nwere ama ọ na-agba ya na arọ anyị na-ekwu maka ya bụ agwụ n'ụdị ọzọ dịka anyị si malụ na agwụ nwere splet dị iche iche ọnya ka eji gwa ya maka egbe n'enu a na-akọnfam ofu ife a abụọ na-ekwu maka ya egbe n'enu na-akọnfam ofu mbọwa ofu mgbawa abụọ na-ekwu maka ya maka na egbe n'enu na-agwa gị na ịnyịnya dị naanị so no split ya na ndụ anyị nọ n'elu ụwa bụ onyinyo anị mmụọ ife Igbo na-eme n'elu ụwa bụ onyinyo ife dị na mmụọ Igbo enwere ụzọ nke na-agbanyerọ na ife ayasa tata maka na anyị ga-aghọta na anyị ma na anyị na-ekwu maka okike ụwa nke ndị Igbo mana anyị ma na Igbo na onwe ya kịta anọ na okpuru oke obodo nwa bekee kelụ na-abụrụ ụwa nke ndị Igbo ọ na-aghasa ife mana anyị ka anyị na-elofuna na ije adị ụzọ ịbụa maka na iwele anya mmadụ na-enye anya ịma mbụ nwe ịma ndị nwe mana ị ga-aghọta na ọ bụrụ na ịbanye na ịzọnye ụkwụ na nzọụkwụ mmụọ na nghọta anyị na akpamagwa anyị na ife ị na-afụ n'elu ụwa ị ga-aghọta na onwero ife ndị a niile bụ na-egwuregwu is just a play, a drama. Ofu ife anyị ma bụ nyanwa dị bụ okike na onwe ya maka gịnị nọ n'elu ụwa anyị nọ na ya asịlụ ajụla ajụjụ ndị mbụ ajụla ajụjụ kedu etu fa ga-esi wee nọ nwe ebe a wee sị agwụsị zijem na m ga-abịa maka ndị a bụ ụmụ m ka nzifu ụzọ ka nnyefe akọ na uche na amamife maka na fa ga-abịa ọlụ n'ụwa fa ga-abịa ime ụwa ka ọ bụla ebe obibi ya na fa ga-eje njem fa ga-eje mmụsa a ga-enyefe akọ na uche fa ga-eje nwa maka ịkpụ ụzụ maka ime ka ife dị n'ọfịa bụrụ nri ewee kpọọlụ fa afa ife ndị a niile ji na ede na nkwụ bekee akụziri oli Igbo ife ndị a niile bụ ife dị na ifefa na Igbo yi wee bido site na nkụzi nke nne agwụ akpụ nwa eje ana bụrụ nyanwa bụ onye na-afụ na fa na-eje na fa na ana mana ndị a bụ ife akọwa n'isii
mana anyị nọ n'ịsa maka na ife folo ife akwụdebie ịsa anụrụsịa ịsa gbawapụta site n'isii ya na ofu njem akafa na-eje ịsa anyị na-ekwu maka ya anyị aghọtana na ọnọrọsịa na ọ bụ ise na abụọ anyị na-akpụ ya ịsa ọ bụla ofu okwu mana okwu na-abụ ya na ise bụ ka emee n'ụwa ka emee n'elu ụwa maka ifi abụ maka ifi mbọwa ọ maka ifi mbọwa ka anyị ji nweta the same agwụ spirit bụ n'ezika anyị enyo naanị udene nne nkwụ n'oge gara aga anyị kọwa etu o si wee bido mgbanwe etu o si wee mee ka mgbanwe dị mana ife anyị na-akọwara ọbụna mgbanwe a ya na afadu nwa ya bụ ọkpali adị bụ sọ njọ o mesi ikeghalịa na ofu mgbanwe a na o nyekwalịa ndị Igbo mana anyị ma na anyị amarọzi maka ya kịta anyị amarọ ka esi eri agụ anyị amarọ ka esi eri ene anyị amarọ ka esi anyụ anwụ mana maka ifi na anyị amarọ maka ya kịta abụrọ na ọdịbụrọ na mbụ abụrọ na ọdịrọ n'ogetela aka ife ndị a niile bụ ọgba aghalị ụwa ọfụ Igbo fụ onwe n'ime mana ekolopụ n'obi amapụ na anyị atụ n'uche ife ndị a niile bụ ofu njem a ife ndị a niile bụ ofu njem a Igbo bịa ijenụ ife ndị a niile ị na-afụ anya na-eti ya obi eti na-atụ ya ụjọ ị na-etiluso mkpu bụ ofu njem a Igbo bịa ijenụ maka na okike debere ife ndị a niile mesịa tinye ya oge ya na ọ bụrụ ka ọ dị na mbụ ka ọ dị ugbu a mana etu ọ dị ugbu a abụrụ etu a ka ọ ga-adịgide maka na ife okike gwara anyị ọnya ka o ji wee kpọta ọkpalịa bụ sọ njọ si na a ga-ekeghalị ya na ịtụnye a ga-esi mee bụ n'ebe ọ bụ sọ njọ na a ga-enye ya onyinye akọ na uche ka ọ nwee amamife karịsịa na a ga-esi ọgwụ na anyanwụ bụ nne agwụ ga na-akpa nkụ ọnya ka o ji bụrụ ọkpa nkụ agwụ na arọ ga na-akpaghalị ite a na nwa ya nwoke abụ afadu na ọnyanwa ga-eje na-akpata nkụ na-esonye n'ọkụ a na ọkụ na ọkụ ga na-enwu n'ite a ofu arọ na ofu mkpụrụ ụbọchị ọ n'ime ebe a ka anyị nọ mana iwu ekwulu bụ na ka a na-akpaghalị ite a ka a na-esi ọgwụ a ka mụnwa bụ nne agwụ na-akpata afịfịa ọgwụ n'oge ọbụla ọkọchị lue isi ọkọchị kpata afịa ọgwụ udu mmiri lue kpata afịa ọgwụ wee na-etinye n'ite a na-akpaghalị ya na-ama ndị ọnụ ọntị na olue n'oge ezue ya na oge malite n'oge ọtụtụ ife ị na-afụ tata ya amapụzi na ya obi maka na ya afụgo ka afadu si weje ya bụ njem ka olu ofu arọ tupu olu ofu mkpụrụ ụbọchị na-eje ka nna agwụ na-akpaghalị ebe ọ na-asụ asụ ọ mapụta mụ anya n'aka ọ lachali ozugbo ka ọ lachali ya ọ malụgo na o meghị ife ọ na-ekwesịrị imenụ amamife a akọ na uche abịa na ozugbo ọ gbapụ ọsọ nne bụ nna agwụ chụbịa ọ na-agbanwe ọghọla asa ọ na-aghọ ife dị iche iche wee mesịa wee ghọọ mkpụrụ ọka kedu ife m ji na-akpata ife ndị a m kwụsị n'oge gara aga aka maka na mgbanwe bụ ofu ife n'ime ụzọ okike debe n'Igbo ya na ọ bụrụ na iwu bụ na ife ga-adị ka ọ dị na mbụ ana ọ bụrụ iwu bụ na-etu ọ dị kịta ka ọ ga-adịgide mana ofe ka amarọ ofeke na-egbu onwe ya ikwesị ịnọ n'ụwa na-ekili uwe ekili
kwesịrị igbu onwe maka ife na-eme. Mana ụfọdụ ya asị ọ na-abụzi anyị chere aka wee nụ ikpere ka a na-egbusisi anyị. Nke a bụ etu isi ghọta ya na nghọta nke mmadụ. Mana ife a na-akọ maka ya bụ okike ụwa dịka Igbo si wee ghọta nọ mmụọ bụ isi. Ya na ọ bụ na mmụọ bụ isi, mmụọ ezi n'ụzọ ya, mmụọ ezisie n'ụzọ ya, debe ụzọ ya ka ọ ga-esi dị. Mụ na gị ama mgbanwe nwue. Adị m ekwu maka ndị na-achị efi na-abịa egbusisi ndị Igbo kịta. Ife anyị na-ekwu bụ nghọta na amamife na akọ na uche. Maka na anyị ma na anyị nwa nọ kịta na anyị bụ ụmụazị. Anyị bụ ndị atụlụkpa akwụ. Anyị bụ ndị ma akwa. Anyị bụ ndị yi ọgọdọ. Mana anyị eyiri uche. Anyị enwere amamife. Mana mgbe ndị na-eyiri akwa, ndị mbụ anyị na-adị eyi akwa, fa yiri akwa mana fa nwere amamife. Ya anyị ji akwa eyichi nzuzu. Mana oge anyị nọ n'ime kịta. Ọkwa gị nwa na mụnwa bụkwa ofu ndị akwa, ndị ama ife ndị a niile. Ọkwa mụ na gị nwa kịta bụkwa ofu ndị ama ife ndị a niile bụkwa ndị dị nzuzu tata. Ọkwa mụ na gị nwa kwa ga-abụkwa ofu ndị a n'ọdịnihu. Ọ ife aka eme ka ịghọta ka okike ụwa ndị Igbo mee ka ịghọta n'ofu okilikili a na onwere ebe ọzọ, onwero ndị ọzọ. Ọ gị bụ nna nna anyị, ọ gị bụ nne nne anyị, ọ gị bụ nwa nwa ị ka ya amụta ọzọ. Ọ gị nwa bụ ofu ife a na-agaghalị. Ya na ife enyela anyị bụ splitting oke. Ọ maka ọka na split aka iji wee nọrọ na 5-2-7. Ọnya ka Igbo ji agụkọ ife ndị a niile. Ọnya ka 7 ji wee bụrụ 5-2. Maka na ife niile ndị a ka gbakọtakwu ọnụ. Ya na 5 bụ ka eme n'elu ụwa. A ga-eme n'elu ụwa maka na enu ụwa bụ enu ụwa mmụọ. Ụwa Chukwu ka anyị na-akpọzi ya maka na anyị abaa na ya afa. Anyị abaa na ife karịrị inwe afa kpọbazi anya Chukwu. Ya na enu ụwa bụ ụwa Chukwu na ụbụrụ ụwa mmadụ, ọ bụrụ ụwa mụ na gị. Mana anyị nọ n'ime. Mana enyinyo ụwa mmụọ, enyinyo ụwa Chukwu, egbe n'enu, enyinyo naanị. Agwụgwala anya, dị ọbara gwala anya. Ọnya ka o ji wee zaa egbe, maka na ọnya nwa bụ egbe bụ Holy Spirit. Ọnya ka o ji bụrụ mmụọ ozi, maka na ọnya bụ mmụọ duili Igbo ozi, bụrụ mmụọ na-akụzili Igbo. Ọnya ka o ji bụrụ isi Igbo, agwụ isi ọra. Ya na 5 abụba 7. 7 bụ ntozu, maturity, ntozu. 7 bụ ozuzu, ntozu, maturity. O nwere ife ọ na-achọkwa ịkọwala ya ebe a. Kpata afa jikpọ ọnya 7. Maka na ifefa na-agwa anyị bụ na olie 7 ọ na. Olie 7 ọ na. Ife lie 7 ọ na. Kedu ife kpata na olie 7 ọ na? Kedu ife kpata 7 ji bụrụ ebe ọ na-erughalịkwa? Mana anyị ma na ọ gwara anyị na oru na olue n'oru orughalịa. Mana oluzie na 7 ọ na. Maka na 7 bụ maturity, 7 bụ ntozu. Ya gịnị na-etozu? Kedu ife kpata anyị ji na-ekwu maka ya? A na-ekwu maka arọ na ụbala ikenga. Arọ na ụbala ikenga ka a na-akọwa, ka ọ na-achọ ịkọwala anyị maka ya ebe a. Arọ na ụbala ikenga dịka anyị si ghọta ụbala ikenga ebe anyị fụrụ ya bụ na 5.
ebe anyị fụrụ ụbala ikenga bụ na ise, ya na ise bụ ka eme ya n'ụwa, mana ise na onwe ya bụ agịga mmụọ, igodo mmụọ n'elu ụwa, maka na ụwa a ifo bụ ụwa mmụọ, ọ bụrụ ụwa mmadụ. ụwa mmụọ bụrụ ụwa mmadụ. na ofu ise anyị na-afụ bụ ụwa mmụọ, igodo mmụọ, bụkwa ụbala ikenga, maka na ịtọ na onwe ya bụ ikenga, mana ise bụ ebe ikenga nọ na mmụwanye, ebe ise ikenga nọ na mmụwanye, mana ịbụa na onwe ya bụ arọ, ebe a ka a nọ wee wepụta njem oge, ịgụ ụbọchị, ịgụ izu, ịgụ ọnwa, ịgụ arọ, ebe a ka ife ndị a niile oge nọ wee gbawa, wee bọwa, ebe a ka mbụ nọ wee gbawa, wee gụbazie abụ, gụba ịtọ na ịnọ, ise na isii na isaa, wee gụlụgaba. Ya na anyị nọ na isaa tata, ofu njem mbụ gbawa na abụ. Ya na agwụ bụ nne agwụ bụ ọkpankụ agwụ bụ nyanwa bụ egbe, mmụọ ozi n'ezi usoro ndụ, mmụọ ozi n'ezi usoro ndụ, mmụọ ozi n'ezi ife dị n'ụwa mmụọ, ka ọ ga-esi wee baa ulu, ka ọ ga-esi wee dị n'ụwa mmadụ. Ya na ọ bụrụ ụwa mụ na gị, ọ bụrụ ụwa mụ na gị, ọ bụrụ ụwa aka kpụrụ. Ọ etu a ka Igbo si mee ka ịghọta okike ụwa. Ọnya kpatara na mmụọ ozi abịa kwesị na onye nya kpọrọ ọkpọ ibie, na ya nwere ụmụ, nwee ụmụ ya ga-eji wee bịa wee kwado mụ na gị n'elu ụwa. Ya na onye nya kpọrọ nya kpọọ ibie, fa wee bụrụ ụmụ uzi, fa wee bụrụ ọbala ọkala, ọkpọ wee bịa ọrụ, fa na-akụzi ife dị iche iche, fa bụrụ ọra agwụ, onye ọbụla na nke. Mana tata onye a na-akpatụ aka na ya bụ arọ, ọrụ ọbala, arọ, ebe a ka anyị na-akpatụ aka tata. Ya na ọkpankụ agwụ bụ nyanwa bụ mmụọ ozi debeli etu o si dị, nọ etu esi gwa anyị, na-abịa kpọrọ ụmụ ozi ka ọtụtụ ife ndị ọzọ wee nwee ike ịdị na-eme. Ya na ikwu maka mgbanwe, oge anyị na-ekwu maka mgbanwe n'oge gara aga, anyị kpatụrụ aka abọsị, anyị kpatụrụ aka abọsị bụ nyanwa na-edu, nyanwa na-echebe abọsị mba. Anyị kpatụrụ aka na akpụ nwejana, anyị kpatụrụ aka na ụmụ ife dị iche iche so agwụ eje, anyị kpatụrụ aka na onyinye fa niile na-enye, na ọlụ fa niile na-alụ n'oge gara aga. Ya nọ ndị a bụ ụmụ ozi agwụ ji eje. Ya na ịbịa na isaa amarọ isii enu wee pụta, ọ kakwụkwa na isii wee bata na asaa. Mana ọ na-akọwala anyị na isaa ọ na-ekwu bụ okwu na asụsụ, na okwu na asụsụ ịkpọla isaa nọ ise na abụ, mana ọ bụrụ ise na abụ dị iche. Ise na abụ dị iche, ise abụ dị iche, ise na abụ dị iche na ise abụ. Ise na abụ bụ isaa. Okwu ezola ezo. Ya na ndị na-akụzi ife ndị a niile bụ ụmụ ozi, dịka m si kwu na obele ife mama pụta na taa, maka na ọ bụ na uche, ọ bụ na ọtụtụ mkpọtụ na ọtụtụ gha na ọtụtụ uche ama nzụ ịchịkọ ife ndị a niile,
ife a bụ ife nwa bekee tinye ọnyanwa bụ nje nwa bekee tinye n'ọnọdụ mụ na gị anyị ji chee na anyị ada afụzi na anyị na Chukwu anọrọzi na anyị na okike anọrọzi na agwụ adị ezizi anyị ozi maka na mkpọtụ erika o nwere oge m na-enye nkụzi na-ekwu maka ekumume etu esi ebuda ume dị iche iche na-akụzi amamife dị iche iche mana nwa bekee weta mkpatụ weta agha ya na ọ bụrụ na ị chọọ ka ịghọta ya ịma na ị ga-enweta udo ị ga-enefelu ọtụtụ ụmụ agha ya na-afụ ị ga-enefelu fa anya na ife ndị a niile bụ distraction ọ bụrụ real maka na mụ na gị abụrụ real ọ bụrụ ebe a bụ ebe anyị nọ ife a bụ enyinyo the real thing nọ n'ụwa nke ọzọ na ana nke mmụọ ọ ife agwụgwala anyị ya na ịsa bụ odi ọbala na ọbala ọkala agwụ nne agwụ na ndị ozie maka na ebe a kwụsị n'isii ka anyị bido n'ụdị ọbala kwụsị na ndị ozi ya na anyị ọbala ọkala nke a na-agwa anyị nọọ ebe a ka anyị si zọbata ụkwụ na ịsaa ya na anyị ga-erugharịkwa ọzọ gakwa na isii gakwa na ise gakwa na ịnọ gaa na ịtọ lue na abụọ ka anyị wee ghọta na ife ndị a niile gbakọdoro ọnụ dịka m sikwu ife bịa ịkọwa tata ọ ya agbagwoju anya maka na nke a bụ mmalite ịkọwa ịsaa ịtụsị saa gbayalụnụ ma ọ bụ na m akọwarịa etu ọ ga-esi wee kweghọta mana anyị na-aga n'ime ọnwa anyị nọ n'ime ana m egbulie dịka m sikwu ọ ga-abịa n'isii ka anyị na-akị ya na-aga ka ọ na-ede anya n'ife anyị na-ekwu maka ya dịka m sikwu na tata na ozi m a ga-edi nkenke ọ bụrụ na ọ kwe m na ọ ga na-adịzili nkenke maka na ife a na-eme erika mana dịka m si ekwu ndị Igbo na ebe a na-eje etele aka mana ebe a na-eje dị nso na ife niile a na-afụ n'elu ụwa kịta bụ mkpọtụ na agha ka anyị wee dee enwe n'ike inwe udo wee na-eche echiche ana m ekene unu ndị nke m aga m eweta ozi a n'isi njedebe tata mana ofe ife anyị ga-ebu n'obi ma anyị na-apụ ọ bụgodu na ife niile m kọ tata bụ akụkọ na-egwu maka eje agha ka anyị ghọta na ịsaa abụrụ ofu okwu na ịsaa bụ okwu na abụ ise na abụ ise na abụọ na-akọwala anyị ife gbasakwalụ Igbo na okike na nkwekọta na onwero ife dịsịa na ife ọbụla gbadolo ụkwụ na chi ife ọbụla gbadolo ụkwụ na chi ukwu ife ọbụla gbadolo ụkwụ na ama amasị maka na mụ na ya enwere ike ikpe ya afa mana ya agụana ya afa nye ekenekwa anụ m unu ndị be anyị asị m ya dịkwala onye ọbụla mma ama m na kịta na nke bụ ego eji ego ife na ndị be anyị afụrụ mana ọfa ncha bụ ife a na-ekwu gbaghalụ ji gbaghala ede jebe akwụkwọ so ka anyị gwa ndị ọbụla anyị ma bụ ndị nke anyị ọbụna fa nwere uche akọ na uche onye ọbụla jekwa ka o jee ka ọlụ ugbo na-ara ka o nwee ife o jigode wee na-azụ onwe ekene m unu ndị nke m daalụkwanụ ka chi foonu ụmụaka m na-akpọ m ekenekwa m unu afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m arụ unu bụ arụ m ọbala dị m na-arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi dịka anyị si kwu n'ụwa mmụọ na ụwa mmadụ onye bụ ebi ebi to ebi ebi ekene m unu daalụkwanụ
ka ọ dịba anụ kachi fonu ka ọ dịnụ n'izu ụka ọzọ. Udo dịla ụnụ.